Igbo na-ege ntị ekene m unu mana ihe anyị na-ekwu okwu bụ maka ofe nsala na ofe onugbo. Anyị ga-esi ebe a jee ebe nye bụ afịa ka anyị jee maka ofe nsala na ofe onugbo a na-akpọ natural food, ofe ndị Igbo. Anyị maka anyị na-ekwu okwu n'ụbọchị taa, ngwa anyị eje onye bụ afịa. Na ndị Igbo na ya ezugo n'afịa ka nje mara ife afịa nyere according to ihe anyị kwuru tata na ọwụ natural food ka anyị na-ekwu okwu ka anyị banye n'ime afịa ebe anyị nọ bụ Alabasa Ulu, ebe a na-egote akụrụngwa eji esi nri. Ebe a bụ efe ebe anyị nọ ka anyị banye n'ime afịa ka anyị mara ihe afịa nyere. Anyị elugo n'afịa. Ebe anyị nọ na bụ na nke nwaanyị Nsụka, nwaanyị na-eresi anyị azụ anyị ji esi nye bụ ofe nsala na ofe onugbo. N'anya nwa bụ ebe anyị nọ na-eresi anyị mmanụ anyị ji esi onugbo. Ikechisigo oke nwa ka anyị jere na nwaanyị na-eresi anyị ụzụza. Anyị nọ na nke nwaanyị na-ere ụzụza. Ihe anyị na-ekwu okwu bụ okwu ụzụza ka eji eme nsala. Ya bụ ụzụza eji eme nsala. Nwaanyị kechiela anyị ụzụza. Maka ihe anyị na-ekwu okwu bụ ofe onugbo. Ofe onugbo na ofe nsala na anyị nọ na nke nwaanyị onugbo. Nwaanyị na-eresi anyị ede na onugbo n'ebe a ka anyị nọ na. Ihe a bụ nechela onugbo. Onugbo ndị Igbo, onugbo afọrọ ọfụma. Onye ma bụ ihe a bụ okwu ede, ihe a bụ ede. Ede bụ natural food. Onye ọbụla ga-esi ofe ede site ọfụma ya eji ede wee si. Nwaanyị ọ na ọbụla ya? Ọ bụ ya. Nke a wụ ogiri. Ogiri, onye ọbụla ga-esi ofe ede site ọfụma ya atinye ogiri. Nke a wụ iwu. Asọ ọ ga-asị ịbụ nwa afọ Igbo amụrụ amụ azụrụ gị n'ụlọ. Nwaanyị na-eresi anyị akụrụngwa eji emekwe nsala bụ ụzụza akwọrọ akwọ na ihe ọzọ eji emekwe nsala. Akụrụngwa bụ akụrụngwa eji emekwe nsala bụ nwaanyị kedu afọ osisi gị a? Banga stick, ọ na-adị mma for nsala. Ọ ya eji okpo anyị natural food. Onye ọbụla ya esi natural food bụ nsala ya esi nsala ya tinye ile osisi a, onye maka a na-akpọ banga stick. Anyị nọ na nke Mma Michael nke na-ele azụ. Azụ afọ eji esi gbuoro anyị azụ, gbuoro anyị ofu kinwan. Gbuoro anyị one. Gbuoro anyị ofu ka anyị onye maka anyị eji osi nsala. Gbuoro anyị ofu gbuo onye nụ kiram kọtụ onye nsala ka anyị na-ekwu okwu ya. Natural food ihe ejiriri nsa ihe atinye nnu nsala. Ebe anyị nọ bụ nwaanyị na-eresi anyị afọ anụ anyị ji esi ofe onugbo. Bugote edewe na tebụl na nwaanyị na-eresi anyị afọ anụ anyị ji esi ofe onugbo. Ebe a ka anyị nọ ha nchanụ. Ebe a ka anyị nọ anyị na-ekwu okwu natural food. Ọ bụla ndị atị na friji ka anyị na-ekwu okwu, ọ bụrụkwa ndị atị na friji. Ọ natural food ka anyị na-ekwu okwu. Onye na-eresi anyị afọ anụ ka anyị nọ na nke. Ebe anyị nọ na bụ na onye nke na-eresi anyị uru anụ eji esi nye bụ ofe onugbo. Atinye afọ anụ atụnye uru anụ. Onye bụ na ọ ya dị mma, onye bụ na onwe test, onye gị ibe ị chọrọ. Onye nke uru anụ ka anyị nọ na-afụ gị ihe anyị na-ekwu okwu natural food, nri dị fresh. Ụtọ ọ nọ na-enwere ndị ihe eji wee jiri wee si ụtọ dị fresh, onye enye gị ihe ị chọrọ. Ebe a na-elu uru anụ ka anyị nọ. Natural food ka anyị na-ekwu okwu, ofe onugbo na ofe nsala na ka anyị na-ekwu okwu ya. Ihe niile m gotere esendigo m ya mụ nwa na-agụ ka anyị jeeze na Judgment Center. Judgment Center bụ ime kitchen. Onye a ka a na-akpọ Judgment Center. Ngwa na ọna ka anyị na-anazi ka anyị nawazie ka anyị jee na Judgment Center. Ngwa anyị anabago egosigo m.
ihe anyị na-ekwu okwu bụ natural food. Nke a bụ nsala assorted. Otu si eme onufo na ji nọ n'ime. Uche ọ bụ ji ka eji eme nsala natural food. Eji n'okwu ihe ọzọ eme ka ọ dị natural na ụlọ ji. Nke a bụ nke assorted. Then nke catfish otu anyị si weje n'afịa. Ọkwa afịa anyị jere anyị gotere assorted. Bịa gotekwe catfish. Nke a bụ nsala nke catfish. Natural food ka anyị na-akpụ ya. Nsala nke catfish bụ nke a. Anyị agosigo unu nke assorted, gosikwa unu nke catfish. Otu ihe ka agụsịa ji a, ji oyego. Otu ihe ka agụsịa ji a. Okay. Ji adịgo mma. Ọ nsala assorted a ka anyị na-akwado. Anyị akwado oge nsala. Nsala assorted a ka anyị na-akwado. Oyego n'olili. Na-afụ gị na oyego. Ngwa bịa safụwazie ihe, bịa safụwazie na oyego. Bịa safụwazie oyego olili. N'ofuru ya, ya bụ nsala oyego olili. Aha m Chukwube. Abịara m today na nke Drogba. Ọ ebe anyị na-abịa eri ihe izukọ n'ike because ha ma nri echi. And ihe na-ekwukwa na anyị abịa here otu ọdịnala ihe m na-eri na-awụ ofe nsala. Ha na-enwekwa ofe ndị ọzọ dị iche iche dịkwara iche na-akwalite mmụọ. Ife bụ akwụkwọ onugbo. Onye aka eji okpọ anyị natural food. Ya bụ akwụkwọ onugbo. Mụ na like ofe ndị be anyị dịka ofe onugbu ma ofe nsala nke a na-akpọ white soup. Ọkwa ya nwa ka richapụ now, so dị ofe amaka, ọ dị ụtọ maka ọ na-ekpojuche ya anụ ma azụ ma okporoko na-adịcha n'ime ofe ya, so iricha dị nne ya abịa ọzọ ya abịaghachi. Nwaafọ na oyego olili. Afọ m bụ Amechi Okafọ. Abụ m onye Enugu steeti. Abata na Enugu steeti abụ m onye Nkanu West. Abata na Nkanu West abụ m onye Amoli. Mana ebe anyị nọ tata bụ Lagos. Festac ka m nọ. Festac ka m bezi, Festac ka m na-azụ afịa. Afịa m na-azụkwa n'ụba afịa nri bụ restaurant. Amechi Okafọ ka iji woma m n'ụlọ. Maka ihe ji woma m afọ biznes m bụ Drogba restaurant. O bido from beginning. Ihe m ji osu gị na o bido from beginning bụ o bido from ụlọ because nne m amụtara nwaanyị. Mụ nwa ka nne m ji nwere nwaanyị bụ nwoke. Anyị batazikwe na Lagos. Ọ bụ na ya bụ ihe nwanyekwere m na restaurant business. Mplat isi okwe ka anyị si ome n'ụlọ o wee gawazie. Mba o bidoro okwe na nnukwu na o bidoro obere ọdụ ka na-egwu egwu before okowe. Ebidoro m esime nri ya na afọ 2004 ka m bidoro n'obere shop ka m si obido ọdụ ka ihe a na-egwu egwu. Ọtọ tata ọ bụrụ ọzọ egwuregwu ọ na-ekwozi ekwo. Onye ọbụla na-asa public ị anụ nke ọma nụ nke ọjọọ. Mana ihe mee bụ with the wisdom ị agafekwu ya. Okwu ọdịnaya a na-agwa na ibunye enu different one ya ka m ji otu ya anụ nke ọma nụkwa nke ọjọọ. Mana ndị bais nọ ilu ọma ka eji na-eji aga n'ogwu bute ilu ọma iji aga ị agafechekwa those things. Because enwere ihe mmadụ na-eme n'ụwa temptation a na-apụta n'ime ya na ọ bụ kele udo obi iji eme ka udo obi iji wee bido ka ihe ejiwo obi iji wee bido ka ihe ejiwo gafee ome ya niile. Ndị nzụpụtara bụ like ụmụ nwaanyị ụmụ nwaanyị ndị n'ụdị ọfụ na-abịawa mana ihe mere bụ ha anaghị anụta aka ya na-abịa ha bịa jiri bailo na pen som na-eme ihere ka a ghara ịfụ ha so nkwa ka mụ na ya na-ekwu na fon so nka njikwa efe wee na-akụzi so bịa ha nọ under 1 week ha dụkwa juu ejizi mfon wee metọpụkwazi nke fọrọ. Mgbe anyị malitere ọfụ ihe mkpọbi ụkwụ anyị metere bụ mgbe anyị metere ọfụ afta ka m mepete shop kwụọ ụgwọ mee everything
ego nwa na akaụntụ oge ahụ bụ ebe 300,000 and ka anyị na-aga ana m enweta gain ọkwa ngakwa etikwa m na ego nwe na akaụntụ wetekwala ego tinyekwa na nke m ji eji afịa ịghọtago ngakwa mbọsọ ọbụla anyị elechọrọ anyị awụfuo nke anyị lefọrọ echikwa wetekwa m ego from akaụntụ m tinyekwa na ego nke anyị ji eji afịa emegidere m ihe atụ that money gwụ ọ dịzie ka m bidozi ụwa n'isi ịghọtago ndabe pick weze up small the gain start from 1,000 before you know it ọbanye 2,000 before you know it ọdịkwa ka o si odo tata anyị na-ekenegwu Chineke na ọ dị mma tata ihe nwere ike ikwu ụgwọ enwere ihe dịka natural food ọkwa ifo ka anyị si jee anyị take a step jee n'ebe a na-egote those things bụ natural food anyị jere ebe a na-egote ụgụ jee ebe a na-egote ụzụza jee ebe a na-egote ede anyị batakwa yuzukwe those things anyị gotere wee mee ofe anaghị egote n'obodo enwe ebe dị iche nọ n'ime no the strength you apply strong strength ihe na-aba ime ahịa ịchọọ inweta ezigbo nri Igbo mee ka ọ dị fresh ihe adụle dị na-aba ime ahịa every day inweta ebe ị chọrọ ihe nwere ike igwu maka Global Kitchen bụ ka afọ ahụ bụ Global si wee bido ịma na a na-anụ maka Global Kitchen some asị na Global nke Cote d'Ivoire mana onye anyị mabụ Global bụ nke onye Cote d'Ivoire na-agba na Chelsea ọkwa ya maka anyị mabụ Global ka afọ ahụ si wee bido o bidoro by na anyị na-asọpọtụ anyị na-asọpọtụ Chelsea ọ ka afọ si wee bido and then anyị na-erikeri akwa ndị Chelsea ede Global n'azụ ya ọkwa ka afọ ahụ si wee bido mgbe afọ ahụ kwuezuru ekwuwe ndị saịdị ya iji afọ ahụ wee mepezie biznes you understand which mjize wee mepe ọ gawakwa aga ọ ka Global Kitchen si wee bido Igbo kwem Igbo ndị ọma na-ege ntị ekele m ọmụnwa ba ma echi Okafọ eji ekele Global Kitchen wee marụ ọmụnwa na-ekele unu n'ụbọchị tata Igbo ekele m ọpụ everybody ọpụ